nwoke mma na-enyere ndị mmadụ aka ịchọta onye nye na ya ga naanị. Ihe kwuru eziokwu ka na-agwa. Ọsọ na chọrọ nwa dị na ya ga-ebi. Chọrọ nwoke ka ọ bụ nwaanyị. Ọ bụrụ na ị chọrọ ichi akwa azụ n'ebe agụụ na-egbu ụlọ ọrụ ifirifu iche ọmarịcha ụmụaka dị ka unu yiri nkake na-esisi anwụrụ anwụrụ na ntụ ntụ. Ị na-apụtara ezigbo ụgwọ ga na-edobe gị eri ya mecha ọnụ ụgwọ. Onye na-achọzi ka ntụziere gị asị. Onye gwara mechipụ ọnụ gị agakwala n'iru. Onye na-akọ akụkọ obi ịfụnanya ebe a. Nke onye m sị ka m si. Ihe ọbụla ga-eme m ka m na-akụ na banda azụ adị akwa m na ya n'anya gbakwa ya arụ m na-esikwa aja isi arụ m na-esi ncha esi na iji na ọhụụ afịa nwa bịa ka ị nara m isi ike na mmadụ agaba nwaanyị tụtụrụ nnọọ ụlọ dawa na ntị dị mkpa ebido m mgbe ụtụtụ ọmụmụ taa ka esi emesifu ike tụtụrụ nwoke dị mkpa etu mmadụ enye agba pịa anya isi n'aja. Nne m ọkụwara n'ike mama m otiwara n'ike o nne m mama ozoma akụwara mbe nne m akụwara mbe ezigbo nne m bịanụ n'ụrụ akwa m akụwara mbe akwa niile m n'ebe mama m o metụghị ha ma ncha mkpu m tiri n'ọnụ m mkpu m erughị ha n'arụ onye ga-amatara n'ụmụ ọgụ onye ga-anụ akwa m nna m ọ bụrụ na ị nọ nso gịnị karị kpọta m